obìnrin kan náà kó tó náà dàbò ọdẹ sì náà yọ orí ọmọdé ní ọdẹ kúlógún ọdẹ kúlákàkàtọ ọdẹ nọkàtà lọ kó tàmbà mú ní enugwu náà nà mú nà ọyà mú n'ụzọ ọgịnị mẹ ó jẹ kọ mẹ chẹkụ. Enugu nnọnụ Enugu nnọnụ Enugu nnọnụ Enugu nnọnụ Enugu nnọnụ iwe Enugu kwuji abamba iwe anyị ji wee bụrụ nnukwu obodo iwe anyị ji iwe anyị ji abara Enugu nnọnụ Igbo sita apụna ọgwa nwanyị okwu na-egwu osita apụna ọkaka ọgwa nwanyị atọ mmiri ka Enugu ji azụ n'onwe m ebe Enugu ji atọ mmiri azụ n'ime enye nwanne gị n'ụwa gbawagwo mma ekwuwe okwu ụzọ ọzọ sọrọ ụzọ ụsọsọ usogoro usogoro wetolu nsogbu damo aka wale ji aka ka a na-ekwu maka Enugu ana Enugu dododo ede na-enu aja na ana ekele amụra nwa olu igwe amụra olu igwe Enugu busuru Igbo zuwelu Enugu nne m azụ ihe na-ebula bụ ebula oke mmiri ekele ọmajanụ si na ọ mara akọnuche ghasa anya aghasa ibuchasị na iburo ka anyị na-alagodo ụwa ekele n'idoriga malụ na imunu ya emere nwatakịrị nwa n'ọrịbakere n'igbo Enugu nnọọ amarịba ya emere nwa amarịba ya eme adịba mma ya Enugu anyị ya-arọjazịa ka enyi raba oke ka mbe anyị ya-arọjazịa n'oke raba oke ka mbe egwuo ana ama ana ụbọlụdịkọrịa onye kenye nwa ọbụrụ ọkwụ ụgwọ ojire ịkata a na-ara ka mmiri kedu iwe mmemme a na-awụ m egwuruo m n'igba ekene m Enugu dije dalụnụ Jemisi wee moka petronọt Enugu du emoka ọ bụ n'ọmara ọbakụ na-eti m Enugu dị aba nnọnụ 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 ọbakụ na-etigbu ịlọ wee bi amaka onye ọya dịrị mma wọdụbakị wọdụbakị ọmama Kalagiri innocent wee bi amaka Kalagiri ndị Kalagiri Enugu aláàbí wọn ti lọ ẹgbẹ́ rẹ aláàbí bí kẹrù sọ gbóòórùn dáná wọn lọ sí kọ. Ìmá bòlò náírà ìmá bòlò náírà ìmá bòlò náírà ìgbà iná wa gbódú. Enugu nnọnụ
Ima patiri kibosu chinemede imala kuretimu chinemede Enugu no
onye mụtara otu amaka onye mụrụ n'abalị isi ji aba n'ụwa ọ dịworo ihe na mma ka ọ dị na mbido ị na-ekwuo m ekwuo n'ime ala pụtara mbụ atụ n'anya ọ na-aga dibịa nwa n'olekọleka tụọ n'izu n'isi dịka daalụ ka ọ dịbọchị ọzọ